The first day of the new moon. Good morning, good afternoon, good evening. The new moon showed up some hours ago, and that is why we are here. Please like and share this broadcast. As you join this broadcast, please share the broadcast so that someone that is on your contact will also benefit from this. Ihe dịkwanụ mma n'ije bụ onye mara ụzọ ya gosi ụmụnne ya. Ofu onye ada ama ụzọ. Chineke gọzie gị dịka ị na-esonye na this live broadcast. Echefukwana na m yọ gị ka ị pịara m aka na share button ka ndị ọzọ wee nwee ike sonyere anyị. God bless you. Onye na-esend the request to join the broadcast, cheregodu, cheregodu, anyị amatabeghị ebe nsi amata ee send the request. Before we say the prayers, before, I hope your honey is ready. I hope you are ready with your honey. Get me my honey, Ifeanyi, from that table. I hope your honey is ready, because ama m na Jehova ga-eme ihe ukwu na ndụ mmadụ. So many things happening in your life na-eme because na ịmabeghị na problem ọbụla nwere solution. Let me say it again. So many things happening in your life na-eme because na ị nwebeghị idea na every problem has a solution. Enwekwana ihe ga na-eme na ndụ mmadụ, ọ bụrụ just a little thing ka a ga-eji weta solution to it, but because na ịmarọ onye ka ignorance ji wee bụrụ nnukwute problem. But thank God you are here this night. Ndụ gị ga-atọkwa ụtọ ọzọ. So far you have that honey, by the grace of God, your life will be sweet again. Ọzọkwa, ị nwere ike inekwa anya na your business again, smile. Ah, ị nwere ike ịne anya na ihe na-eme na your family, smile, ah, because heaven will change stories. Bịara m aka na share button, biko. That is the only thing I demand from you, to share the broadcast. Take down your volume. The only thing I demand from you is to share the broadcast. I need a little plastic spoon. My honey is here already. Mmanụ aṅụ nke m adịghị available, and eji m aka na nke gị dị available. As I was saying, so many things may be happening in your life. The solution are very near, very close to you, but you will not know. You will not know because nobody has told you, nobody has shown you the way. And that's why we are here. I don't demand money from you, and I will never demand money from you. All I demand from you is to share the broadcast. May God bless you in the name of Jesus Christ. If you are having financial challenges, you are going to speak to your finances this night and things will change for better. If anybody is telling you na enwere ihe dịka spiritual powers, okay, consider the video I posted, the onye gwọchala ọgwụ je kechie ntutu isi mmadụ tụnye na mmiri. Those things are spiritual powers. But so far na ịma what to do, I don't, I'm not even bothered ma mmadụ na-agwọrụ gị ọgwụ mana mmadụ anaghị agwọrụ gị ọgwụ. Onye na-agwọrụ gị ọgwụ gwọba ọgwụ, but once you know what to do and when to do it, ime ihe kwesịrị ka ime mgbe kwesịrị ka ime ya, ihe ọbụla gbasara ọgwụ agwọrọ agwọ na-eje ozi against you ga-akwụsị ọlụ ya. And that is why we are here tonight. Achọkwa m ịma ma sị na arụsị na-esogharị gị, maọbụ na mmụọ nke a na-esogharị gị, maọbụ na ndị mmiri na-esogharị gị, maọbụ nke a na-akpọ chi ụwa, maọbụ onye ụwa, maọbụ agwụ. No matter what it is na-ebutere gị failure, na-ebutere gị disappointment, na-ebutere gị rising and falling, na-ebutere gị stagnation, na-ebutere gị delay in life, near success syndrome and all that and all that and all that, I onwere ihe nji ihe ndị ahụ eme ọ gbasara m, because enwe solution to it, and that is why we are here. And I pray that somebody that is following this broadcast, sharing this broadcast so that others will join, solution, permanent solution to your problems will come tonight in the name of Jesus Christ. In the name of Jesus Christ. Let me explain one or two things because you that is a follower, you are used to it. You always follow us every first day of the new moon. But ọ onye na-esonye tata for the first time and ọ gaghị aghọta ihe anyị na-eme because ihe a anyị na-eme with new moon and other dịkwa very strange. Ọ dịkwa strange to so many beliefs and denominational churches. Nke a ga-adị very strange. And one thing about it bụ na ọ dịgodu strange to your pastor, ọ dị strange to your prophet, ọ dị strange to your bishop, ọ dị strange to your reverend or your reverend father, it is not strange in the scripture. Emechakwa mkpụrụkwa gị gaa na Bible, ifụkwa ebe ọ dị na Bible. Ka mma ndị bụ ezigbo ụmụ akwụkwọ nọ na klaasị a, ihe ahụ akụziri anyị maka ee ụbọchị mbụ nke ọnwa ọfụ na ụzọ ga-emepe, na a ga-emepe ụzọ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Ezigbote nwata akwụkwọ nọ na klaasị a, dropụọla m na comment section ebe ọ dị na Bible. Who will be the first to drop it? Onye ọbụla dropụrụ ya now bụ onye mụ ya. Then onye na-dropụrụ ya now nwee ike jee search bịa na Google ma ọ bụ chọbịa ebe ọ dị na Bible. Kedu ihe ebe ahụ Chukwu kwuru na on the first day of the new moon that door will open? Kedu ebe ahụ ọ dị na Bible? Drop all me na comment section now. Do you have any good Bible student here? Any good Bible scholar here? Today is the first day of the new moon, and we've all gathered to say the new moon, first day of the new moon prayers. And then when the neighbor, there are new followers here. They don't know, they may not know all these things. And ọ ga-adị ha strange. So I want us to carry them along. Ka ihe anyị na-eme ghara ịdị ha strange. The first person, Chinwe Modi, Ezekiel chapter 46, verse 1. Chinwe, please drop your account number. You will hear from us. You will hear from us. And when you hear from us, you look at it. Chinwe Mordi, ị gafe ya. Drop all your account number. Blessing Amaka King, somebody abịagonu before you. Oh. Now, why do we use honey to pray? Why do we use honey to pray? Why anyị ji ewelu mmanụ aṅụ metụ n'ile anyị wee kpee ekpere ụbọchị mbụ nke ọnwa ọfụ? O nwere ihe Chukwu kwuru, o nwere ihe Baịbụl gwara anyị. Ọ sị na Jonathan amarọ mgbe ihe ji mebi na be nna ya, mgbe eji wee weta ọnọdụ ọjọọ na be nna ya, na ọ marọ. Mana ihe ọ pụtara fụ onwe ya na ihe adịghị aga nke ọma na ezinụlọ be nna ya. Jonathan pụtara. Aga m agwa gị ebe ọ dị na Baịbụl, mana gị nwa ga-agwa m ya. The first person ga-adropụrụ m ya. Baịbụl sị na Jonathan pụtara fụ na ihe adịghị aga ọfụma be nna ya. Baịbụl sị o wee were obere, o wee were mkpanaka o ji n'aka tinye n'afere mmanụ aṅụ, were obere mmanụ aṅụ metụ n'ili ya, kwubie okwu, ọnọdụ ya wee gbanwee. Ebee ka ọ dị na Baịbụl? Onye mbụ ga-adropụrụ anyị ya, amalụgo na account number ya ga-agba abịa ozugbo. Onye mbụ ga-adropụrụ anyị, kedu ebe Baịbụl gwara anyị na Jonathan wetara? Ọ bụrụ Bible study ka anyị bịa, but anyị chọrọ ka anyị dropụ ihe ndị a. Number 1, ka m wee maa m ihe niile anyị na-akụzi, ma ị na-amụtakwa ya. Number 2, ka ndị na-abata for the first time ghara ịdị confused. Kezi ihe ndị a na-emekwa with new moon? Kedụkwa ha ji ọnwa eme? Anyị che ma ha bụ ndị chọọchị, ha bụrụgo ndị secret society. Kekwa nke ha ji honey eme? Kedu ebe a Jonathan were mmanụ aṅụ, lacha mmanụ aṅụ, kwubie okwu, countenance ya wee chenjie? Ebee ka ọ dị na Baịbụl? Anyị ji ya eme ekpere new moon last month. Anyị ji eme ekpere new moon ịbụọ gara aga. Anyị ji eme ekpere new moon ịtọ gara aga. So ọ bụrụ na ị mara ya, then ị ma na ị bụrụ a good Bible scholar. Drop ya ka anyị nwee ike banye ekpere ọsịsọ. Ebee ka ọ dị na Baịbụl na Jonathan lachara mmanụ aṅụ, ọnọdụ ya wee chenjie? Ebee ka ọ dị na Bible? The first to drop the passage of the Bible, let's continue now. Share am this broadcast. Ma ọ bụ na ịbata kịta, ha fa banye je search ba Bible. Ọchị nwa bụ ụlọ 1 Samuel chapter 14, it's not verse 25, 24. Cheke ya ọfụma, cheke verse gị ọfụma, cheke ya ọfụma. Ọchị nwa bụ ụlọ. Checkie ya ọfụma. Ị nwetakwara ya, but checkie ya ọfụma. Ehe, Chinwe send gị account number akwa ifu gị na. Ehe, Chinwe, ị ga n'ọnụ anyị. Okay, ọchinwa bụ ụlọ. Checkie ya ọfụma ka ị dị sure. Then the third, the last, the third and the last. Hey, onye eburugo ụzọ drop ha nke a ebe m ajụbeghị ya ajụ. Ọchinwa bụ ụlọ is correct. Ọchinwa bụ ụlọ, drop wala anyị your account number. Now finally, gịnị kpatara anyị ji ewere obele nnu, obele nnu tinye na mmiri wee saa arụ n'ụtụtụ ọnwa ọfụ pụta taa, chifo n'ụzọ ụtụtụ echi, anyị ewere obele nnu nwantịntị tinye na mmiri wee saa arụ? Ebee ka ọ dị na Baịbụl na ị ga-etinyelu nnu, na onye amụma a na-akpọ Elisha tinyelu nnu na mmiri wee kwubie okwu sị na ọnọdụ ọjọọ niile a na-ahụta bụ n'ezinụlọ a agaghị adịkwa ọzọ n'ime ezinụlọ a? Ebee ka ọ dị na Baịbụl? Ebee ka ọ dị na Baịbụl? Ndị ochie ka m na-ajụ, ka ndị ọfụ wee fụ ya, ka ndị na-efollow anyị for the first time wee mara ihe anyị na-eme before anyị kwubie okwu. First day of the new moon, anyị ekwugo ihe kpatara ebe Chineke kwuru na every first day of the new moon na ya ga-eme ka ụzọ meghee, ụzọ ahụ emechiri meghee. Anyị ekwugo ebe Baịbụl kwuru na 2 Kings chapter 2 verse 19. Chukwuemeka Adibe is there. Ee, ọchinwa bụ nọ, drop anụrụ m account number gị. Chukwuemeka Adibe, dropara m account number gị. So ụzọ ihe ịtọ ka anyị ji aka biblically wee na-eme ekpere first day of the new moon. Nke mbụ bụ na Chineke kwuru na every first day of the new moon na ya ga-eme ka ụzọ emechiri mepee. And ekpere m n'isi gị taa, dịka ị na-efollow this broadcast, dịka ị na-apịrị m aka na share button, ekpere m bịa ikpere gị taa bụ na ụzọ ahụ emechigidere gị, ụzọ ọdịmma gị ahụ emechiri emechi, ụzọ ọganiru gị ahụ emechiri na mmụọ ma nke emechiri na mmadụ, tata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ, ana m enye iwu si ka ụzọ a mepere gị. Ana m enye iwu si ka ọnụ ụzọ a mepere gị, ka ọnụ ụzọ ọdịmma gị a mepee, ka ọnụ ụzọ ọganiru gị a mepee, ka ọnụ ụzọ inweta ihe nweta gị mepee, ka ọnụ ụzọ ọmụmụ na ezinụlọ gị mepee, ka ọnụ ụzọ ọdịmma nke business gị, ọganiru nke business gị meghee n'aha Jizọs Kraịst. N'agbanyeghị aka mechiri ụzọ a maọbụ aka mmadụ mechiri ụzọ a, ana m enye iwu n'aha Jizọs Kraịst ka o meghee taa, n'ihi na ihe niile ekere eke na-erubere Chineke isi. Ana m enye iwu n'aha Jizọs Kraịst ka ọnụ ụzọ ọbụla emechigidere ezinụlọ gị, ọnụ ụzọ egbo, ancient gate. Bible said in the book of Psalm number 24, said, "Lift up your heads, O you gates, and be lifted you up, O you everlasting doors." Ọnụ ụzọ ọbụla megoro onwe ya an everlasting door, n'otu a ka ọ ga-adịzi, na agaghị emechi ya emechi, na agaghị emeghe ya emeghe. Some people don't know what it means, everlasting doors. Ha mara, ụfọdụ amara ihe o meanu na ọnụ ụzọ a na-emechi gị, na ọ ga-adịzi otu a everlasting, na ọnụ ụzọ a ka emechiri na family gị, na ọ ga-adịzi otu a everlasting, na ọnụ ụzọ a ka emechiri na business gị, na ọ ga-adịzi otu a everlasting. Ha mechie ya, chụọ aja n'elu ya. But today, in the name of Jesus Christ, for it is written, that is a very big weapon, n'ihi na edewe ya n'akwụkwọ nsọ si, on the first day of the new moon, on the first day of the new moon, the door shall open. Therefore, every everlasting door in your life and in your family, I command them to be opened now in the mighty name of Jesus Christ. Maọbụ mmadụ mechiri ụzọ, ana m enye iwu ka o meghee taa. Maọbụ mmụọ mechiri ụzọ, ana m enye iwu ka o meghee taa. Okwu ọnụ ka eji emechi ụzọ. Agwụchagodo ọgwụ, okwu ọnụ ka a ga-eji wee lụọ ihe dị na ya. Ọ bụrụgodo ndị otu nzu, okwu ọnụ ka ha ga-eji lụ ya. Ọ bụrụ ndị amụsụ, okwu ọnụ ka ha ga-eji wee mechi ya. Mana today, okwu ọnụ ka m ji emeghepụ ụzọ a. For it is written in the book of Job chapter 22 verse 28 that you shall decree a thing and it shall come to pass, and light will shine on your ways. I decree today, let all those closed doors in your life be opened. Let all closed doors in your family be opened. Let all those all closed wombs, akpa nwa niile mechiri emechi, be opened in the mighty name of Jesus Christ. Isaiah chapter 22 verse 22, it says, and that day I I will place upon his shoulder the key of the house of David, and it shall open, and when it opens, no man will be able to close it. Eji m okwu Chineke dị na Isaiah chapter 22 verse 22 when they declare, let your doors be opened. Let the doors of favor be opened in your life. Let the doors of your progress be opened. Let the doors of prosperity in your life be opened. Let the doors of progress in your family be opened. In the mighty name of Jesus Christ. And I decree, as your door opens today, no man will be able to shut it. No woman will be able to shut it. It shall be opened day and the night. The Bible says your door shall be continually be opened in the day and in the night. Somebody say it now. My doors are opened in the name of Jesus Christ. Where Asokwang shall open, Asokwang they shall open. No, they are opened. They are open now. They are open now. They are, say it and believe it. Your doors are open in the mighty name of Jesus. No power of darkness will be able to stop it. If you have that honey, I want you to take a little of the honey right now and speak with me. Take a little of the honey right now and speak with me. Somebody take a little of the honey now. Take a little of the honey now. Take a little of the honey now. Yeah. Take a little of the honey. Jonathan said that my countenance changed because I took a little honey. In the book of First Samuel, chapter 14, Jonathan said, my fathers troubled the land, but behold, when I took a little honey, I spoke to my life, and my doors were opened. My countenance changed. Therefore, as you take a little honey this moment, as we pray, let that door the enemy has closed in your life reopen now in the mighty name of Jesus Christ. Ọ bụgodu na-eji ọgwụ agwọrọ agwọ wee kpọchisi ụzọ na ihe anaghị aga aga n'ezinụlọ gị, and you are complaining up and down na ebe ọbụla itinyere aka ụzọ adịghị aga, ebe ọbụla itinyere aka ọkpọchie, ije ka ime nke a nwantịntị oge ụzọ emechie, ije ka ime nke a, ọ bụ na di gị na-eme experience ihe a, make sure na ọ join this broadcast, because this broadcast ama dị long, because today I have the mandate of heaven. Mandate m ji aga ebe m nwetara ya bụ na decree 2228, that is Job chapter 22 verse 28. He says, I shall decree a thing and it shall be established. Today I decree upon your life, that door the enemy has closed in your life be opened again and again and again in the mighty name of Jesus. And let your doors be opened to the extent that no man, no hand shall be able to close it again. As it is written in the book of Isaiah chapter 22 verse 22. Ihe njikwa na-aga bụ okwu Chineke. Ihe nji aga bụ the word of God. Enwere ihe niile anyị na-eme nwere nke anyị na-eme n'ike aka anyị. Anyị na-make reference to the word of God because it is written that the key of the house of David shall be placed upon your shoulder and it shall open. Bible says it shall open and no man will be able to close it again. In the mighty name of Jesus. Onwere ga-emechinwuzi ya. Amụsụ ama mmechinwuzi ụzọ gị. Onye ọgwụ, onye nsị na aja ama mmechinwuzi ụzọ gị. Onye otu nzu ama mmechinwuzi ụzọ gị. No matter the level ha na-eme operate, because anyị ma ihe anyị na-eme. This is a spiritual exercise. The first day of the new moon is a spiritual exercise. Ọ bụ na anyị amụrụ anya, oke adịghị ife onye mụ anya. Because we are awake, we decree that door is opened. I will make a pause now for you to share the broadcast. Share the broadcast so that I will continue. You can inform me if you have shared the broadcast. You can write shared. Come on, share go the broadcast. O jigide ọsọ dị kengagba eya mmeri dị kenge meri ụwa. Have you shared the broadcast? Nye m ike oge niile ka m gara ịda. Your doors are opened. Oh yeah, you can take a little honey again. Take a little honey again. Take a little honey again as we continue. Take a little honey. Take a little honey again. Oh yeah. Take a little honey again. Now open your mouth and begin to bless yourself. Kwube okwu ọma n'isi gị na ihe a bụ ọnwa ọfụ ka anyị banye. This is the first day of the new moon. Kwube okwu ọma n'isi gị, kwube okwu ọma n'isi gị, kwube okwu ọma n'isi gị. Begin to bless yourself. Gọzibe onwe gị, gọzibe onwe gị. Gwa onwe gị na ọ ga-adịrị gị mma. Gwa onwe gị that no man, no woman will be able to pull you down. Ndị niile na-eche ka ị daa, ndị niile na-eche ka ị nọdụ n'ọnọdụ ọjọọ, na ha ga-enweta onwe ha n'ọnọdụ ihere. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ọdịda gị. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ka ị nọdụ n'iru uju. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ka ị nọdụ n'ọnọdụ iru uju. Ihere ga-abụ nke ha bụ ndị na-achọ ka gị nwa na ezinụlọ gị nọdụ n'ọnọdụ ihere. Ihere ga-abụ nke ha. Somebody said, "I have no honey," but we announced it now. You don't have honey. This is a routine. Anyị amalugo, this is our ritual. Ihe a bụ our ritual. Ịmalugo na ihe ga-eme every first day of the new moon. And in the morning, I made a post here. See, we are expecting the new moon. I said it in the morning because I had the signals that the new moon ga appear this night. So even if you don't have the honey, just pray along with us. You still have tomorrow. Remember, I said you have 4 days. You have 4 days to pray. Once the new moon comes, you have 4 days to pray. So decree upon your life that whomsoever that is waiting for your downfall will fall for your sake. Whomsoever that is wishing you evil, evil shall not depart from his house. Whomsoever that is wishing you evil, evil shall not depart from his household. In the mighty name of Jesus Christ. It is well with you, it is well with your soul. That business that is not moving, that business will begin to move. In the mighty name of Jesus. No more delays in your life. In the mighty name of Jesus Christ. Now, do not forget, do not forget that you add a little salt to your bathing water. Mmiri ga-eji saa arụ. It must not be this midnight. You did not see any new moon in your side. It's a pity. Side gị nwere problem. Now, itinye obele obele nnu. Please bring it down. Can sound this note of warning. Whenever I tell you about salt, ana m akọwakwala gị ọfụma. In as much as na the word of God in the book of 2 Kings chapter 2 verse 19 si na Elisha were nnu tinye na mmiri wee kwubie okwu si na ọnọdụ ọjọọ niile a na-ahụtabụ n'ezinụlọ a n'oge gara aga na agaghị ahụtakwa ya n'ezinụlọ a ọzọ. Fine, ya ka ị gaji ime, mana ana m ayọ gị ka ị were obele nnu, ka ị ghara iji ije onye anya ukwu, maka iburu nnu eburu isi otu akpokoro nnu wee wụnye na mmiri iji saa arụ. Ihe mere ndị mmadụ n'oge Ebola, ihe mere ndị mmadụ n'oge Ebola, I'm just warning, ihe mere ndị mmadụ n'oge Ebola, do not forget that. Obele nnu ka m gwara gị, just a little honey, a little salt, itinye na mmiri ị ga-eji saa arụ n'ụtụtụ. Now, ihe ị ga-ekwu mgbe ị na-asa arụ a ka anyị chọrọ ka anyị mara. Anyị bido kịta kwube na nkwubi okwu ọnọdụ a na-adịghị mma na ndụ gị, na ị gaghị ahụtakwa ya na ndụ gị ọzọ. Ọnọdụ a na-ewetara gị ihe mwute, ọnọdụ a na-ebutere gị ihe ihere, ọnọdụ a na-ebutere gị obi mgbawa. You have been experiencing this, but you will not experience it again. You will experience it no more henceforth. Dịka iji mmiri a na-asa arụ, ana m ekwubi okwu from here na mgbe ị ga-eji mmiri a itinyere obere nnu wee saa arụ, na ihe ọbụla bụ ọnọdụ ọjọọ, ihe ahụ akpọrọ ụchụ, ọ gaghị adịkwa na ndụ gị ọzọ. Ihe a kpọrọ ọgwụ ike na ije ozi nke ọgwụ a gwara agwụ, ọ gaghị adịkwa na ndụ gị ọzọ, in the mighty name of Jesus Christ. I want to leak a secret to you. Ụmụ nwaanyị na-esi nri na kitchen, ụmụ nwaanyị na-esi nri na kitchen, were nnu saa anụ, anụ ha ga-eji si nri, ọ nwe ihe ha na-asapụta. You may not see it, mana ọ nwe ihe ha na-asapụta. Mgbe ị ga-eji mmiri asa arụ, I am telling you, dịka okwu Chineke si kwado ya, read 2 Kings chapter 2 verse 19. Read it again, 2 Kings chapter 2 verse 19. And the men of the city said unto Elisha, "Behold, ọnọdụ anyị dị mma n'anya ndị mmadụ." N'ebe ndị mmadụ na-afụ, ha na-eche na ihe na-agara anyị nke ọma. N'ebe ndị mmadụ na-ahụ, fa na-eche na anyị bụ ndị na anyị nọ ọfụma. N'ebe ndị mmadụ na-afụ, ha na-eche na uwe ezugolo anyị, mana ha amarọ na onwe ihe anyị na-agabiga. Ala anyị, ala ezinụlọ anyị bụkwa problem nye anyị. Elisha wee sị ha, "Ọ bụrụ na unu chọọ ka ọnọdụ unu dị mma, wetaranụ m ọkwa ọhụụ, tinyekwanụ nnu n'ime ya." Ha wetara ya ọkụ etinyere nnu. Ọ gaa n'ebe mmiri ha si asụpụta wee tụba nnu na mmiri a wee sị, "Otu a ka Jehova kwuru." Site taa, site taa, ihe ọbụla bụ ọnọdụ ọjọọ nke a na-ahụta n'ime ezinụlọ gị, nke a na-ahụta n'ime na ime ndụ gị, maọbụ n'ebe ahụ ị na-azụ ahịa, ọ gaghị adịkwa na ndụ gị ha ọzọ, ọ gaghị adịkwa na business gị ahụ ọzọ, ọ gaghị adịkwa na ezinụlọ gị ahụ ọzọ, in the mighty name of Jesus Christ. Ayọm gị ka ịpịkwa aka na share button ọsịsọ. Ayọm gị ka ịpị aka na share button ọsịsọ. Ndị bịata kịta, just share the broadcast, just share the broadcast, just share the broadcast. So I want you to have a deep study on 2 Kings chapter 2 verse 19. Bring down your volume, sir. I want you to have a deep study on 2 Kings chapter 2 verse 19. Number one bụ na o nwere ihe ndị a na-agabiga, ọnọdụ ha adịrọ mma. Number two bụ na ha chọpụtara na ọnọdụ ha adịrọ mma, wee approach the man of God. Number three bụ na the man of God tinyere nnu na mmiri, nnu ahụ o tinye na mmiri. Number four bụ na o kwubiri okwu ọnụ. Gee m ntị, o tinye nnu na mmiri, but o endere ebe a na ike dị n'okwu ọnụ. Then gịnị ka o kwuru? Ọ sị na ihe ahụ na-eme n'ebe a, ihe a na-emebu n'ebe a, n'ihi na ọ siteghị na Chineke, n'ihi na ọ bụrụ maka ọdịmma ndị a, na ọ gaghị emezi ọzọ. Ya ka ebe a ka m gbakwasịrị ụkwụ wee na-agwa gị, gị nwa na-ege m ntị kịta, na ọnọdụ ọjọọ ahụ ị na-afụta n'ezinụlọ gị, eji m aha Jizọs na-ekwu na ọ gaghị adịkwa n'ezinụlọ gị ọzọ. Ebe a ka m gbakwasịrị ụkwụ, 2 Kings chapter 2 verse 19. Ebe a ka m gbakwasịrị ụkwụ wee sị na ọnọdụ ọjọọ ahụ dị na your business, n'aha Jizọs Kraịst, ọ gaghị adịkwa na your business ọzọ. Agbakwasịkwa m ụkwụ na 2 Kings chapter 19 chapter 2 verse 19 wee na-ekwusị na ọnọdụ ọjọọ ahụ dị na-arụ ike gị, na-arụ ike gị, ọ gaghị adịkwa na your health again. Agbakwasị m ụkwụ na 2 Kings chapter 2 verse 19 wee na-ekwubi okwu sị na ọnọdụ ọjọọ ahụ dị n'isi ụmụ gị, n'isi ụmụnne gị, na ọ gaghị adịkwa ọzọ. Ebe aka m gbakwasịrị ụkwụ wee na-ekwu na 2 Kings chapter 2 verse 19 wee na-ekwubi okwu sị na ọnọdụ ọjọọ ahụ ị na-eme experience n'ihe gbasara ọpụpụ na mbata gị, na ịkpata ego gị, na ebe ị na-achọ ihe ị na-eri, na ọnọdụ ọjọọ dị otu a, ị gaghị ahụtakwa ya ọzọ. Ọnọdụ ihere a, ị gaghị ahụtakwa ya ọzọ. Dịka ị na-ewere obere nnu a m gwara gị tinye na mmiri wee saa arụ gị n'ụtụtụ echi, ị gaghị ahụtakwa ya ọzọ, in the mighty name of Jesus Christ, amen. Now your countenance will change because of the little honey. Can you please take another, take the honey again for the last time before we round off? Take a little honey again. Take a little honey again. Take a little honey again. And Jonathan said, "My fathers troubled the land. Behold how my countenance changed because I took the little honey." Today, as you take this little honey, I decree as a servant of God, let there be a positive change in your life. Ije ga ekpere, sow seed, kwụọ tithe, gbaa consultation fee, kwụọ consultation fee, gbaa card ka iwefu man of God, goo ihe nsọ niile dị iche iche, yet onwebe ihe change na ndụ gị. But today I make a decree, this first day of the new moon, I make a decree, let there be a positive change in your life. Let there be a positive change in your family, in the mighty name of Jesus Christ. I hope you have shared this broadcast. If you have not done that, please do that. I am not demanding any money from you. All I demand is share the broadcast. Now listen to me. I have always told you, stop giving your hard-earned money to pastors and prophets for prayers. There are things you can do from your home and things will change. And that is what I am guiding you today. And I will keep on doing it every first day of the new moon. As I've told you, the new moon comes out 13 times every year. Agwa gị na ọnwa ọfụ na-apụta 13 times every year. Ọ bụrụ nke Roman calendar na-adị 12 months in a year. Nature merie 13 times every year. And nke a pụtara now ka m gbakwasị nnọ na ya wee na-agbakwasị ụkwụ n'okwu Chineke wee na-ekwubi n'isi gị that there will be a positive change, whether the enemy likes it or not. In your life, let there be positive change. In your family, let there be a positive change. In your business, let there be a positive change. In your health, let there be a positive change. In your marriage, let there be a positive change. In the mighty name of Jesus Christ. Just as Jonathan testified in the book of 1 Samuel chapter 14, you are going to testify that your countenance changed just because you took a little honey. This is my decree in the name of Jesus Christ. Finally, finally, Job chapter 22, verse 22, verse 28. I call it Decree 2228. He said, "You shall decree a thing, and it shall be established, and light will shine on your ways." Therefore, I speak, let there be light on your ways. And wherever light shines, darkness disappears. Let every form of darkness disappear from your ways. Let every form of darkness disappear from your life. Let every form of darkness disappear from your business. Let every form of darkness disappear from around you. In the mighty name of Jesus Christ. And light will shine on your ways. And that is Job chapter 22, verse 28. Ọ sị na unu ga-ekwubikwa okwu na a ga-eme ka nkwubi okwu unu guzosi ike n'ihe ga-amụkwa n'ụzọ unu niile. What is ihe? Ihe bụ light. Light comes, darkness disappears. What is darkness? Ihe bụ ọlụ ọchịchịrị, ọgwụ agwọrọ agwọ shall disappear from your ways. Gịnị ọzọ bụ ọgwụ ike ọchịchịrị? Ike ọchịchịrị bụ alụsị, alụsị ndị mgbe ochie fere mgbe gara aga na-agba ụgwọ n'ezinụlọ gị shall disappear from your ways. Gịnị ọzọ bụ darkness? Ọ sị darkness shall disappear from your ways. Gịnị ọzọ bụ darkness? Witchcraft bụ powers of darkness shall disappear from your ways in the mighty name of Jesus. Gịnị ọzọ bụ darkness? Ihe ọbụla na-ebute na-eme ọ dịka ọ na-adịghị eme, ana m akpọ ha niile evil covenant. Ha ncha bụ powers of darkness shall disappear from your ways. Marine powers, marine powers bụ powers of darkness. They shall all disappear from your ways. For the Bible says, "You shall decree a thing and it shall come to pass, and light will shine on your ways." Wow. When light shines on your ways, powers of darkness disappears. Olileanya ndị Imo, God bless you, sir. When light comes, o nwere ihe ga-eme ka ife nwuo ka ọchịchịrị dịkwa. Ife na-achụ ọchịchịrị. Light drives away darkness. Therefore, because the word of God says, "You shall decree a thing and it shall come to pass, and light will shine on your ways." As I decree today, your freedom and your liberation, let there be light on your ways. Let there be light in your business. Let there be light in your family. Let there be light in your marriage. Let there be light all around you. In whatever you lay your hands to do, let there be light. And let every form of darkness, let every power of darkness disappear from your ways. In the mighty name of Jesus Christ. I mentioned them again. Let every power of darkness, dịka ọgwụ agwọrọ agwọ, every power of darkness, dịka alụsị efere n'ezinụlọ gị mgbe gara aga, every power of darkness, dịka abụmọnụ ihe ndị mgbe ochie metara, every form of darkness, dịka ike ndị amụsụ, every form of darkness, dịka ike ndị occult, ike ndị otu nzuzo, every form of darkness, dịka ụchụ agbara agba, otu agbara mmadụ, every form of darkness, dịka ike mami water, ike man spirit, ka m na-ekwubi okwu si, in accordance to the word of God, let them disappear from your ways. Oh yeah, somebody, I want you to decree, "Henceforth my light is shining." Oh yeah, write it in the comment section. Everybody, decree it and write it in the comment section. "Henceforth my light is shining." Asọkwa your light will shine. Eh eh. "Henceforth my light is shining." May is shining, present continuous. "Henceforth my light is shining." Decree it and it shall come to pass, according to Job chapter 20 verse 28. Decree it and it shall come to pass. Somebody, I am not seeing it in the comment section. "Henceforth my light is shining." Let me see it in the comment section. "Henceforth my light is shining." And I want to use this opportunity to plead with you again to share this broadcast. Number one person, "Henceforth my light is shining." Number two, "Henceforth my light is shining." I am seeing number three, "Henceforth my light is shining." I am seeing number four, Ephraim Obi, "Henceforth my light is shining." Make sure you share this broadcast. Make sure you share this broadcast. Nani, "Henceforth my light is shining." Valentine, "Henceforth, hence my light is shining." John Bosco, "My light is shining." Everybody, Adoke, "My light is shining." Everybody, write it in the comment section and believe it. Say it and believe it. Say it with your mouth and believe it. Say it with your mouth and believe it. Were ọnụ gị kwuo ya, kwere ya. Cheta ihe okwu Chineke gwa gị na Job chapter 22 verse 28, he said, "You shall decree a thing." Ị ga-ekwubikwa okwu, ọ ga-abịara gị na mmezu. Declare your intentions. This is the first day of the new moon. Declare your intentions, declare your intentions, declare your intentions, and you see them come to pass. No power of darkness will stop you this time. I said it at the beginning na many things nwekwana ike na-eme na ndụ gị, ị gaghị ama na gị na solution ya nọ nso. Ị na-eje ekpele, na-eje dibịa, na-eje eze nwaanyị, na-atụfusi ego gị, while gị na solution problem gị dị nso. Solution to your problem dị very near to you, but you were not aware. Nobody has guided you. Onwere ekụziri gị, onwere gwa gị na ụbọchị mbụ nke ọnwa ọfụ bụ a day of liberation. Otu ọnwa ọfụ pụtara taa, onwego onye gwa gị ya before? Onwego onye gwa gị ya before? And anyị afụgonu Baịbụl, fụ na Baịbụl kwadoro ya, na anyị adịghị eme ya because na anyị chọrọ ime ya. It's not a heresy. It is written in the Bible. So solution to your problem may be very near to you, but you don't know because nobody has taught you. And that is why we are here today. Your light will continue to shine, and no power of darkness can stop your light from shining, in the mighty name of Jesus. Even if you are under the influence of my voice and na ịnọtega aka, darkness adịtega aka na ndụ gị, darkness adịtega aka n'ezinụlọ gị, if you are under the influence of my voice and the darkness, ife adịrọ na ndụ gị, ife adịrọ n'ezinụlọ gị, and ọ dịtega aka, ọ dịtega aka, I am speaking to you today by the mandate of heaven. Your light will begin to shine and will continue to shine, and no power of darkness will be able to stop your light from shining again, in the mighty name of Jesus Christ. Amen. Now look at what you will do. Don't forget to use this honey. Don't forget to use your honey. If you don't have honey, make sure you buy honey. If you don't do it today, do it tomorrow. Do it till the next 4 days is over. Then you wait for the another new moon. Now you add a little salt to your bathing water, mmiri ga-eji saa arụ. As I told you, as I've taught you, ị ga-ewere obele nnu, nnu, obele nnu. Asọkwa gị one spoonful, a pinch. I'll keep on warning you so that ka ị ghara isi na ọmụ gburu gị. A pinch of salt, obele, tinye na nnu ị ga-eji wụọ arụ, wee gụọ Second Kings chapter 2 verse 19, were ya kpee ekpere. Listen again. Ị gụọ Second Kings chapter 2 verse 19, were ya kpee ekpere. Then number two, you will take a little honey, wee gụọ First Samuel chapter 14, chapter 14, am I right? Verse 24 down to 27. First Samuel chapter 14, verse 24 down to 27. That is where Jonathan said, "I took the little honey and my countenance changed." And when you begin to take your bath, begin to pray for that positive change you expect. Ife a bụ positive change anyị na-ekwu maka ya, ya ka ị ga na-ekpe ekpere ya mgbe ahụ ị na-asa arụ n'ụtụtụ echi a. Cheta, two things ka ị use go now: obele nnu itinye na mmiri ị ga-eji saa arụ, na honey dị n'ọnụ gị mgbe ị na-ekpe ekpere a, mmanụ aṅụ itinye n'ọnụ gị mgbe ị na-ekpe ekpere a. Mgbe anyị na-ekpe ekpere a, ka iji mmiri a na-eme gịnị? Na-asa arụ gị, wee na-ekwubiri onwe gị okwu. Ihe a bụ spiritual exercise ka ọ bụ. Ị na-ekwubiri onwe gị okwu, ihe ọma ahụ ị chọrọ na ndụ gị, ihe ọjọọ ahụ ị na-achọrọzi ka ọ pụọ, ka ihe ọma ahụ ị chọrọ malite gaba. Ọnya bụ positive change. Change ka e nwee positive change na ndụ gị. Isi otu a na-apasị the decree until ịsacha arụ ahụ. Ihe ọzọ ị ga-eme, echefukwana ikpe ekpere dị na Exodus chapter 46 verse 1. Check the passage. Am I right? Ezekiel chapter 46 verse 1. Ebe a ka Chineke sịrị, "And on the first day of the new moon I will open the door. The doors shall be opened. The doors shall be opened on the first day of the new moon." Check Bible passages anyị ji ekpe ekpere a. Number one, not two quotations. Listen again. Number one, na drop m ya ka mmanụ na-esonye m. Somebody drop go Second Kings chapter 2 verse 19. Anyị nwere four quotations, four Bible passages anyị ji alụ ọrụ a. Now somebody drop go Second Kings chapter 2 verse 19. Another person drop another one. Be fast about that. Quick, quick, quick. For these people bụ ndị ọfụ, ndị na-join for the first time, please share the broadcast. Make sure you share this broadcast. Ọ ga-adịkwa gị mkpa tomorrow. You still have to need to have the need to revisit this broadcast. So m na-asị gị, share, share. You will still go back to it. Ị ga-enwe need to revisit. Anyị nwere four Bible passages. Nke mbụ, Second Kings chapter 2 verse 19. Okay, ọfụ egbu, God bless you. Nke ịbụọ, Ezekiel chapter 46 verse 1. Second Kings chapter 2 verse 19 ka enwe backup maka nnu, nnu ahụ itinye na mmiri. Now Ezekiel chapter 46 verse 1 bụ ebe ọ gwa gị na ụzọ ga-emepe ụbọchị mbụ nke ọnwa ọfụ. First Samuel chapter 14 verse 24 bụ ebe Jonathan lachara mmanụ aṅụ, kwubie okwu, megezie anyị ọzọ, bụ na ihe niile echenjigo, ọnọdụ ya chenjie. So First Samuel chapter 14 verse 24, the very, very important. Jonathan lachara mmanụ aṅụ, ọnọdụ ya chenjie. Kedu onye nyere anya? Let me appreciate you. Chinwe, Chinwe Modi. Oh, isobu na ife eji ife a na-eme na. Now the last one bụ Ogochukwu Favor nyere anya. Now Job chapter 22 verse 28. Job chapter 22 verse 28. Please, these passages of the Bible, you read them to know them, to understand what you are doing, ka iwe mama nke ọbụla ị na-eme, ma okwu Chineke ọ kwadokwara ya, ka ifere ma ọ na onye bu gị aga carry you dey go where you know no, and so on and so forth. So may God bless all of you for being here. Then after the prayers tomorrow morning, go out and make sure you give something to somebody you are better off. Either na inyere onye ayịyọ, I'm giving, either na inyere onye ayịyọ, ma ọ bụ onye isi na-adịrọ mma, ma ọ bụ onye ifo na ihe na-esiri ike, ọnọdụ ya adịrọ mma, ma ọ bụ less privileged ones. You make sure na ị nyere mmadụ something. Make sure na ị dashịrị mmadụ something tomorrow. And ihe anyị ga-adashi mmadụ ya dịkwa monetary, ya dị n'ụzọ ego, n'ụdị ego, ya dịkwa n'ụdị ego. Akụzichago m ihe a na mbido mmalite kụziri ihe gbasara new moon. Make sure na ị nyere mmadụ ihe. Make sure na ihe si n'aka gị baa n'aka mmadụ n'ụtụtụ echi. Then finally, ị ga-achọ all the denominations of money: 5 naira, 10 naira, 20 naira, 50 naira, 100 naira, 200 naira, 500 naira, 1000 naira. Tinye na envelope, gaa drop ya na any altar of your choice. Altar ọbụla, church bụ church or ministry, gaa drop ya na any altar of your church of your choice. Gaa drop ya na any altar of your choice. Asịrọ gị weta na my altar. Ị chọọ iweta na my altar, iweta na my altar. If not, gaa drop ya na any altar of your choice. The important thing bụ n'ime gị ihe asị gị mee. Ọkwenye ya bụ ọgwụ ego aha nke anyị na-agwọ. Now the question mmadụ ga-ajụ m bụ, ọ bụ iwu bụ na a ga-eje nke ahụ echi? No. Between now and the next new moon, ka ọ bụ n'ime gị ya, because you still do it again after the next new moon. Do you understand what I'm saying? Taking that money to the altar, that envelope to the altar, ga-abụ between now and the next new moon, ka ọ bụ n'ime gị ya, because ị ka ga-emekwa ya again after the next new moon. May God bless all of you for being here. Make sure you share this broadcast, and I pray for you, the peace of the Lord, which passes all understanding, shall keep your heart and mind and the knowledge of the truth. And may the blessings of God the Father, God the Son, and God the Holy Spirit be with you and remain with you now and forever. Amen. Ephraim Ononye is my name. Share the broadcast. Happy new moon and compliments of the season. God bless you. Now, ndị a na-send the request, you can now send your request. Otu a anyị mechigolo ekpere, nwezi onye ndị a na-send the request. Send your request, we can bring you in. I see Nnaji Ede Innocent here. Ndị a na-send request, send your request now. I'll bring you to the broadcast and we can talk. We can talk. We can talk. If you are still interested, if you are still here, those people that sent requests, are you still here? Okay. Fine. May God bless all of you. I love you. Favor C. Favor C, God bless you. Onyechi animal. Hey. Ka karịa m. Chi Chi Chinyere, God bless you. You can use salt only, but make sure you buy honey and keep. For this assignment, buy honey and keep. For every new moon, buy honey and keep. For fruit of the womb, you can chat me up in the message box. Sorry, give me my WhatsApp number. Where is he? I'll give you my WhatsApp number for those of you that are dropping prayer requests here. I'll give you my WhatsApp number right now. Be patient. But if I give you my WhatsApp number, please do not call, just chat. Chat me up and I'll be the one to call you. Chat him up, I'll be the one to call you. Because ị nwere ike kpọọ m mgbe m ji assignment mmadụ n'aka, ọ gaghị adị mma. And njidekwana assignment nke gị, mmadụ kpọọ m distract ya m, ọ gaghị adịkwa mma. And that's why I am the one calling people. If you have sent message to me before, how will you know when the moon, when it's new moon? The new moon came out today now. Keep on following us. Vivian Chioma, if you keep following this page, we will keep guiding you. There is no way, there is no way gịnwa ga-eji ma mgbe new moon ga-apụta. Anyị nwa na-aga ya na mmụọ, ọ na-adịrị anyị difficult. Because mụnwa mere new moon expect yesterday. Me, I expected the new moon yesterday. So, and eventually the new moon came out today. You are asking me, maybe I should tell you when the new moon. O nwere ihe ga-eme ka ị mara gị na Chineke abụrụ classmate. God will not allow you to know. Even on this, ndị science, ndị gụrụ ya agụ, ndị na-eme ya na science. If you go to Google, ị jụọ Google mgbe new moon nke a January ga-apụ, the next one ga-apụta. Ha ga-asị gị nọ na January. Ha nwere ike nye gị date. Time ahụ luo ifu na Google failulu. Because Chineke karịrị mmadụ mara ife. Onye Aniamilo Amaraba surname guy. He said you missed my call. Onyinye, now write me on WhatsApp immediately after this broadcast. I will call you again. Today is the first day of the new moon. Yes, if I am Frederick. The WhatsApp number is 07091. See, call Ifeanyi for me. 070. Just hold on, hold on a bit. Hold on a bit. Hold on a bit. You need prayers for open door. You can write me on WhatsApp. Just be patient. I need his attention here. Just be patient. You get my WhatsApp number correctly. You write me on WhatsApp, then you get my attention. You can call me immediately after the broadcast. Sorry, you can send me message. Kindly pray for my children, Mercy Ike. The Mercy, write me on WhatsApp, please. Write me on WhatsApp after. Search your number on WhatsApp. I couldn't see it. That means something is wrong somewhere. If you searched my number, if you search for my number and you couldn't see it, then something is wrong somewhere. Ada, you want to know what I said about the 5 naira, 10 naira seed? Please do me a favor. Do a replay after the broadcast. I know you will always share the broadcast. Do a replay, you get it. Ibenemetina Chinyere said, "You missed my call." Ah. Chukwu Nagol said, "You need family prayers." Can you please write me on WhatsApp after the broadcast? My WhatsApp number is 07051202988. I will say it again: 07051202988. Iwe wekwanụ na mebiri WhatsApp nọmba m n'isi, afụbe m isi isi ebuchabe ihe oge bụ ọ bụrụ ibu nọmba ọfọnwa gị jukwuo m account nọmba m n'isi. Nke a, how dị possible n'ụwa a? So eburo m ya n'isi, but ana m anata ya kpọpụtara gị ya: 07051202988. Chat me on WhatsApp after the broadcast. Can you discuss here other things? We are struggling. Angelo Oba, struggling over what? What are you struggling over, Angel? Apart from giving to the less privileged, can one give to children? Yes, you can. Giving is giving. Just ensure that this new moon, every new moon, every time when new moon, just ensure that something good leaves your hand and enters another person's hand. Very important. Agwa m gị na every problem has a solution. Maybe you nwebe solution because na nwebe onye gosi gị nakwa ihe ị kwesịrị ime. If you need a prayer from me, as you said, Chukwu Okike, write me on WhatsApp. Please, the Bible quotations, please. Ah, ah, ka m ebidokwa n'isi. Check it now. Ọ dị na comment section ebe a. Edechala ya, ọ dị na comment section. It's me, your son, Chike, Chike from Spain. Prince Chike, how are you? God bless you all. I've been right for you. Hey, can I do transfer, sir? Transfer to who? No, please. No, please.